unu na-anya efu na omenala Igbo kpọmkwem ka a na-eme ya na-akwadobe n'ike ya bụ ọkwa anyị na-eme emume iri ji ntanụ iji kele Chineke ihe ọma na-emere ndị Igbo, ihe ọ na-emere anyị na ihe ọma na-emere anyị na-asị na ntakịrị anyị ga na-ngwụ ịdị mma ndị anyị mana anyị nọ ebe a ndị anyị nọ ebe a na-agbata were si na tata anyị ga-ekele chikere a na chikere mmụọ niile na-emeri eme ihe ọma anyị na-ekele ana Enugu niile anyị na-asị ka abịa nọnyere anyị taa ihe niile ka anyị ka ndị niile ga-abịa ka ha chiri uso wee bịa a ga-anakwa ha na-anọ anyị agaghị akwụ ihe ọgba aghara ebe a chacha ihe niile anyị ga-eme taa ka aga na eluigwe ga-erubere anyị a na-emere anyị na mmecha nke anyị na-eme n'afọ na Solid FM ga-acha ihe ọma ga na-eme na Solid FM anyị na-agọ ndụ nwoke ndụ nwaanyị nwoke ọbụla nọ na Solid FM ihe ọma ga na-emere anyị ego agaghị akọ anyị na ihe ọma agaghị aka anyị na ebe ọbụla onye ọbụla na-achọbụ nke ọma ndị niile na ọ ga-adị onye isi anyị na-akụ onye isi anyị ọka nwanne ndị Igbo ya dịrị ya na mma ọ dịrị ya na mma ọ dịrị ezinụlọ ya na mma ọ dịrị onye isi anyị Uche Nwankwo isi dị ya ọ ga-adịrị ya na mma ka aha bụ ndị isi na anyị wa niile na-alụ na Solid FM afọ a ga-adịrị anyị na mma anyị na-achọ ya bụ na tata asị m ndị niile na-achọ na Solid FM ha ga-apụ ndị na-achọ nwunye ga-apụ ndị ọmụ nwa ha ga-apụ ụmụ ịghọta ọ na-abụ onye azụ onye amụrụ Kita terdapat di rumah dengan lain. Saya kena abun di rumah. Karena di sana apa betul di nama mana ini saya pun saya kena abun. Saya berhenti sudah saya berhenti di rumah saya berhenti sana nama. Saya jai nama di rumah. Wani ini kena naik karena naik. Ada mana ya? Alisak. Ini pasar apa? Mampu wani Solid FM namna kudrai na kudrai na ne ka odisia kila e ko tapai ya mo na ni ko ma te na ai sikuya ba do Ofonaja anali kele mmanya Ofonaja ana okpeke akwa Ofonaja ana oga apa mmanya Ofonaja abo okwe mmanya ana mkpụrụ ọha ugbo mmanya na ije ga-abụ ije ọkụrụ ije ije awele ji anyị nọ n'ọkụ ego aja anyị nọ n'ọkụ ọnụ anyị n'ọkụ anyị ama nọ n'ọkụ
Okay.